Salam gị bụ ndị mana ege m ntị. Ihe a bụ ezugo na gọvanọ eziokwu. Ya bụ ezugo na gọvanọ eziokwu regarding ihe na-eme na Imo State Ngokpala, because now there are so many times mgbe gọvanọ eziokwu advocate for Evangelist Ebukobi bịa na that village. So ezugo decided to draw the minds of people back to ihe mebuli eme before. Or does it mean that na ịmarọ na those ana belong to ndị obodo niwe na market ya to Zion? Or does it mean that na ịmarọ na those ana ahụ dịkwa mgbe na-asị na ya abụ the highest agent? Biko na ụfọdụ oge anyị na-emekwana ihe ka anyị na-echeki. A na-eme ihe ka anyị na-echeki because ihe anyị ekwuchazi ebebịa mewebi. Ọ dịkwana nọ mma. And also, don't we have some kwemebugom this thing na video na don't go na eje ezugo kwu ya na video. Asịrị m na ndị a megide ha Evangelist Ebukobi decided to pull Zion ministry out of Ngokpala and Imo State. Kedu how you hold their hands to at the end of the day? Kedu what are they going to fall back to? Kedu how you fall back to based on at the end of the day? And in so many places. That Gondo company be abandon that project. Be abandon for years. That generation becomes a waste because a company backed out. If Evangelist Ebukobi decide now, say, okay, this thing I am a mess, government revoke all these things. Yes, I am a waste ego and I waste ego. When primary school, man, the main objective will be shifted to another place. What are you people going to do? Those are now. Mandeka posande 10 million, Madana is 10 million, Nachia back to 1 million to its original state. Why not welcome your brother first? See, welcome wire. Then I have these are not again at a polo and keto ubuniz, Apozali or Gonyan and them more. What is all this for crying out loud? What is all this? And then this video, got the one. So, Onyozi na Galona Bania. Onyozi na Galona Bania wo. Mr. Governor Eziokwu Olileanya ndị Imo. Governor, my brother, onwe video m follow post today. Ebe edo excited na unu na-eke family land unu. Go na unu na-eke ana kindred unu. So unwefu ebe idelu land available close to Zion. Go if I na-ekwu ọdụkwanụ onye enu mma ọdụrụ onye ana mma. Go ọkwa ifuru ka isi wee kwu land available ka the only identity ana eji wee nwe value close to Zion. Na otu Zion ahụ mezili ka Ngokpala ahụ n'ọlụ na map. Zion wunya tili Ngokpala na map. Go una allow kwa ka ekwensu wolu unnecessary something na-enweghị isi wee na-achị ikpelu na aja na gari. Now prior to Zion ebi ebe a una adụghọ used to ideke anakindred or maybe onwe chọrọ ilu ụlọ ejenye eje na-akọ nni ebe a collectively a na-akọ nni mana because na Zion bịara wee value to anabono ndị ọ na-bido kewe ha na ụmụnna ha ụfọdụ na-elewere ego na-asụ their problem. The only identity ana ahụ ji wee nwe value ụnọdụ close to Zion ọ na oge unu ya eji wee kpọọ onwe unu oku wee nwelụ na chuga chukwubere unu n'ọnụ n'ụlọ enidi ya ebufue. Imagine Ebukobi ife niile unu na-eme Ebukobi wee were iwe since wee tọkọrọsị ka ọ na onweghị ife ihe eji wee gbakwunye ana ahụ ya sị close to Ebini, ya sị close to so and so university, ya sị close to so and so hospital. Onweghị ife ọdụ close to. The only thing equal close to Zion, and that alone emego ka ana ahụ nọrọ na demand. Achọrọ nke unu have a second thought. Have a second thought. Afụbụ onye agbiri chuga n'ọnụ ọgbụpụ unu just were aka unu na-achọ ka unu bụsịsịa chuga Chineke ji aka eti unu n'ọnụ.
adọs mfọdeten smile wee sị na indeed n'ọdụ nka na ụnụ mụ ife unu na-eme mana ụnụ ama ife na-eme ụnụ. Ụnụ mụ ife unu na-eme mana ụnụ ama ife na-eme ụnụ. Ebuka Obi were iwe na kelu landmarks ihe eji wee laa na itiri icheki ya echekicha ya fụ na ife ọma bịara bụ unu ekwena ka ekwensu were unu kpara ngwa ọrụ. Now kelu ndị ị na-achọzi ka ha bịagoro ana ebe unu nwa ndị nga ọkpala you inclusive na-enye ndị mmadụ idea and signal na peace adọrọ dị a. Unu na-eme ka people malụ na Evangelist Ebuka Obi na stay ya adọghọ secured na nga ọkpala. So ke security and guarantee people ye ji wee bịagoro ana knowing fully well that the only reason ha ji abịa go ana because of Zion. And ụmụ nwa na-eme ka ha ghọta na Zion na stay ha adọghọ guarantee na nga ọkpala. Mmadụ a na-eji ego property enweghị security. Mụ na gị na Zion goes nowhere. Mụ na gị na Zion has come to Ngokpala to stay. But why I'm saying this is signal ahụ unu na pass out to people. Were na-eme excited na unu na-anụ ọgụ with ndị ada anụsụ n'ọgụ. Ọ bụrụ na people catch that signal, it means that na ahụ ị na-ele na onwe ya bịa go because na ha ya feel na ọnụnụ Ebuka Obi na Ngokpala adọghọ guaranteed. This is the reason why you have to push for peace. This is the reason why you have to organize your people and push for peace so that unu wolaka na bụ wee welcome more development ya Chineke ji aka wee butere unu na Ngokpala. Ife aka njọs sị ka m gwa yo chee ife ha nkwuru you people are pushing narrative na Evangelist Ebuka Obi adọghọ welcome na Ngokpala na ife ọ na ọ na-eme ebe ahụ adọghọ guarantee because of course he is not ready to dance to any tune minus nke government orders go because no believe na ife ahụ omelewo the right thing and the mụ na gị mana ife ahụ omelewo the right thing. So it's high time for all those interests in our spring up from community. It's time for you people to go back, re-strategize, and make use of the golden opportunity Chineke nyere unu. Ife ọ na mmadụ lelu kịta na ground ebe ahụ ọ gara. Ife ọ na mmadụ mepere around ebe ahụ ọ gara. Because people na-anọ dia oge ọna unu nweziri more people nọ na Ngokpala bụ unu because of external people bịa gasịrị. Make enu good use of opportunity Chineke ji aka eti unu n'ọnụ. Unu ahapụzi ide ekwu akọ ha because na mụ na gị mana ebe ahụ Zion na-alụ ọrụ onwe ha akpụ ebe ahụ. Very now emotional blackmail. Etu ọkwa ka m mesi wee hapịa. Ịghọtago lands available for sale close to Zion. Zion agwụla identity ya eji wee laa na. Ịghọtago now people perceive zie na Zion adịghị welcome na Zion adịghị guarantee. How will they have the mind to come and invest at that particular land? Ka mpụtakwo na ekwucha na nke ọha n'ọnụ daalụ.